Good evening, everyone. Onye na no nebu Okongwu Dibia dey receive fetiche. O nwe obere okwu nse ka m bịa address ya. Ị na-ege ntị? Ka ọ sị na mmadụ nwe igwe ewu na-ata. Onye na-ewetala okwu a bụ nke sị na afịa bụ Nwanyi Imo. Anụ m ife ikwu kwa anụ ba m ntị. First of all, before mbido, I'm still apologizing to those people wrong. And may I apologize to you. That is one before. Mgbe mmala aya bụ mgbe mpe. And that time all the powerful. Akpọ museum ozi maka ya wee welu maka nche na ọka dịkwa ụdị powerful ọ dịbu before. Wee gbalụ jebe. Amazi na ike nga nwoke awụgo n'ala. Na ọ bụ na mmaka ahụ m iti anya akala m iti isi die. Mana nke a bụ ogodo ife m bịalụ na ihe m bịalụ bụ ka m clear Nwanyi Imo. Clear kwuo doubt agwakwuo na nnụrụ ife okwu. Na-ege ntị. First of all, na anya otu a. If you guys can remember this clothes now is heading to 2 days, if I'm not mistaken. Ụmụ na ụfọdụ ndị si na even je straight out bụ maka alụsị ayaya na ndoto ụmụ ọ bụla maka alụsị maka chi maka ife na-efe ọ bụrụ na ọsọsọ mụ na ayaya ma ya ma alụsị nwa ọtụ kedu ebe m na-eje anụ m ekwu ife niile m na-ekwu na-egosi evidence. The reason m ji egosi ile evidence does not mean na na-leak secret mmadụ. I'm not leaking anybody's secret, but it's for people to believe that what I'm saying is the truth. Because ama m mgbe nka na-eje na ọka iji eme video Adam enwe nsogbu mmesịa video onye jee ebe a jesịa na peacefully udo a na-achị onye lụsị ọrụ nteta ụlọ ụtụtụ onwere ka hapụ iji kaadị 1000 5000 3000 wee kpọte m n'ụla for thank you. Mụnwa anaghị aba ịfụ mba m na ọ na-abụ onye lụgba ọrụ ebe a lụsịa ife gazieri na ọ ha achọ ọrụ m ife anụ m aba ama na nke na the worst ka na-abịa okwu na-ejelụ Nwanyi Imo esi na ife niile m na-ekwu bụ asị. Nwanyi Imo mgbe ife niile a na-eme n'ọkwa ebe a all this course a na-akpọ etretin m ekpesalụ m ọ bụ ọkwa ka a na-akpọ ada ekpesalị. So let me say that na ọ nwere ife ịma about this case. So if you don't know anything about this case, it's better you shut up. Maka achọkwa m ịmụ ahụ onede m were iwe na ọnụnwa na-esurugbo ogwu nso m were aka na-ekwu nga isi n'ofu akụkụ anya mụ na ya ada asị ya kwọ. Maka na ọ bụrụ ka erie ego ọkụ ya call me ka ngosi voice note na akwa hapụzi ya na asị na onwe ndị na-etretin ma onwe ndị ya abụfa kpọọ m fe ebebe akwa si na dete na abụ ọkwa my fault mana ọ bụ na farm mana this man aga alụwulu fọlụ na farm ngadi for the first place at least obele ego afe enye ya fe werugodi ya na-eri nke bụ nri karịa n'inwe onwe one girl mma ayo biko ka ọ pụta online kwuru ulu m ọnụ m I will beg this girl maka ana m like ife ọ bụ na m na-eme anụ m ekwu with proof. Ka m bịa chekwanu ọ maka onye ya bụ ọpụta ọ na-asị yeri rọbish ife mmalụ Nwanyi Imo ọ dị ka ndị a na-etretere mma asị fa bịa fụ n'ikwu na ya dịrị na ya eri adị ya wuye ọfụm ife anụ nwa na-ekwu ịghọta since eji mmalụ ma edufienube m mmadụ ọ na-abụ nsị ndị mmadụ jee na ebe alụwa na ọrụ na ọ ga-adịrụ ụnụ mma fa agaba dia with confidence fajesịa thank you abụrụ nke m ọpụta kpụta afa m ruo my what I have labored for months filuo na ma balance go ịkpụtọsịalụ mpụta ebe ya ese m ka ọsọkwa ya tụọ m alụsị 20 alụsị asị na nna asị alụsị abịa gbuo m ife nkwu maka alụsị adị egbu onye aka ya dị ọcha ọ bụla alụsị ka m na-atụ egwu ada m atụ alụsị egwu maka alụsị adị egbu onye aka ya dị ọcha na ife uche isi aya nna ndị nsef mana alụsị afọ ya egbu m na onye nwa ya eji aka ya zi ndị ya egbu m ọ ma na alụsị ya enwere ife ọ ya eme maka na aka ndị ọcha na-eshi enu this video ma like that stupid woman ka ọ girl ama ife okpo onwe efe hold on
Okay. Check. I'm one to this thing. Oh, I know this thing. Obu na ebe m nọ na abụ na room. Achọrọ m iti this voice note na theater. This voice note na theater. This girl say mụ na ife ọ na-agụ bụ nursing school na ebe ọ nọ na-agụ akwụkwọ na-ego a na-akwụfa 7,000 every month ka ọ na-esave na-atụpe na-aka onwe ya agụụ kasị onwe ya agụụ bịa na nke ya lụgharịa ọrụ na till today na ife ka njọ. Igbo this man on the phone, look at people are complaining. Kezi even na-emenụ ọ bụ na onwe ka isi mejọ ka ama ka ya esi mie ka epizie mmụọ ka ndị lụrụ ọrụ ka ọrụ fantasy ọ bụgodo na ọ nwere ife enye but at least ka mụ dịgodo ndị mmadụ n'iru ọ sị mụ rapụ ife a mụ rapụ m akọzi na ife a na-akọ epụtara na-akọ rubbish jụọ ọnụ na-asị eri. Gee ntị nwaanyị Imo onwe efe nche ịgwago ọ bụla afa ụka emebi so ode ewuteghị ịya akọ ife ọbụla juwu ọrụ iwe talk rubbish ọbụla juwu ọnụ ọbụla ya one nke emebi afa nke akpụtọ ọbụla ka a na-eteretenụ ọmụnwa ka a na-eteretenụ so ife ọbụla juwu ọnụ ka ị ya akọ nwaanyị na ma ya agbakwu tanto even start with onwere mgbe m jesi na m apụgo na omenala aka na-eme omenala ruo echi na-eme omenala na-emesi omenala ike and I so much love tradition. And omenala na ụka enwere ilo ife ilu nọ ndị omenala na ndị ụka nwee ilo gị mma anyị ewepụtaghị region ka anyị were ya na-agbasa onwe anyị mgbe ndị ya gwa mmadụ region ọ ga-efe ọ ife sọ mmadụ omee ịchụ na omenala ka ihe ime omenala ịchụ ịjụ ụka ịjụ ụka is nobody's business. Na ife a na-ekwu okwu ya bụ isi na ị na-alụ ife a na-alụ ya egi bụrụ egi because ọ bụrụ na aya bụ na mfụta ya as ordinary person na ma amaburu egbo before nje di ya mma eje jụọ ese ụzọ ebe nọ before nga di ya mana dị ụtọ na onye o nwere ife bụ na mmadụ enwegwa afa nwa afa amalị ya amalụ nwa afa amalị ya isi na maka na obi ozi moto na-ewe m iwe onye eze Jizọs si m nwee ndidi n'oge ebi m moto ọ kwegori m nkwa before m wee bịara mara onye aya bụ kpọọ na onye eze Jizọs jụọ ya nọ na ife dị ya bụ nsịsị ya ka mbọsị m ma bịa ọ sị m na ọ dị bizi na ọ na-eme nke a na activities o jikarị ya anụ m aba moto eje ebe ọbụla nchụ ije and anụ m alụta the money imo ego one nluzu na na-agba ya vidio maka since nji mbido gbabịa vidio from to even start with mgbe mbido gbabịa vidio ka mbido nwebe trade mgbe ọbụla m post kwala na vidio mụ na ya ndị mmadụ akpọrọ ịba m a na-akpọ m all sort of name na-akpọ mụ na wayo man they will gang up with you guys mgbakwala anya vidio ife aka na afọ onwere mgbe m ji wee mma nọ scam mgbe m bidozi even mgbe m nweta ụdị feeling aka na akwụli ya kwụrụ ya n'azụ kwụrụ dosie ike maka abụrụ m onye na-aya ripugbo no mgbe m bidozi nwee yes na ife a abụrụgo pure scam bụ mgbe o ji ekonuko ndị ọkada ka fa bịa nye testimony ịchaka mmụọ mgbe aka nnọsị mba na nke a abụọzi ya ọ bụ na nna akweri aka m ipost datin mana emerọ m ya m ife mme bụ mkpụrụgbo onwe m ozugbo si na nna asị nwaanyị Imo ọ bụrụ na ife nkwu bụ asị data alụsị atụ ugbo mana ọ bụrụ na ife nkwu bụ eziokwu data alụsị ya egbu igbu aya tụrụ ya agwa m aya na ndo nya bụrụ sọsọ data alụsị ọtụ mụ bụ ife o mee nya agwọsị na alụm ọgwụ ka nwa nya esendis na alụm ha ya da assassination ka fa chụba ndebe anyị ị na-atụ mmadụ na alụsị si ya na ọ ga-agbabiri n'ike nwa alụsị ya oke ka ịfụ onye kpọrọ onwe onye omenala nwere onye alụsị na-achụ bụ ọchị igbu onye afọ agbabiri n'ike nwa kedu ebe ọ na-eme bifo alụsị egbuo ọ ga-enye ya sain efi ya
ịgbọbiri n'ike bụ ịpụọ ije na my family pịagbuo one of my family members na-alụsị igburie. ịpụta online ị ga-enyelụ m aka yọba my fans ndị m mere ife ọjọọ yọba fabiko ka ama ka iwe dị ọkụ ya esigodo dajụ ebe m nọ ka m wee nwa ka m na-esi fesi aya ya pụta ebe ịkọrọ bish amarọ na ọkpọ okwu iriwe ego na fon ị na-akọgheri ịbụ nwaanyị Imo. ka m kwudebi ya ebe a ana m efolo isi nsi ụwa chee na ịbụ mmadụ n'ịma nke bụ eziokwu asị onye omenala ịbụ na nsoje onye gwara na jee paakị na-eje ụka jee paakị adịghị eje ụka ka m gwazi ya ekwube ndị dị against ụka ọ jee paakị bụ nọmba 1. nwere mgbe m jesi na m agbapụgo na omenala gbana n'ụka nọ na ife emejọ m ụmụ Igbo do na ọ bụla my fault. enwere ife bụ na ịmalụgo na let's assume ịma na company a let's assume ATM company ịma na fa bụ a very big company that have existed for years. ọnwụrụ ka fa kpọọ isi gị invest ya 2 billion ka ịrapụ iji speed je invest maka ịma famụ ịma yes na company a akarigo some certain things. all the trust wa ka m nwere ebe aya ya nọ na aya ya bụ so na ndị mere ife for years. ndị mere ife ma abịa na dibia wee sị mba na onye a no need ije gbabịa draw no straight win ka aya agba onye a na onye a so na ndị dibia kpara ike ka njekwa buritie na ndị Igbo oya efevo ka nkụ even ji wee je gbaba aya ya na ntọ video. amarọ na ọnwa eze ife ụmụ alụ na ike nga nwoke ayọgwo ife a na-ekwu bụrụkwa asị ebe a nọ mee ka ịda ka m nwụrụ anọ m aṅụ iyi na-ekwu ya amarọ m bikos eto mmadụ ife n'ụba maka aya ya na ndụ si na nje liki sikriti ekezi sikriti liki dibịa nwe ife ọ na-alụ a na-enwe sikriti. o ji igbupụtala m alụsị okporo ụzọ ka ntụgba egwu ị na-atụ adreesị ụmụ alụsị na alụsị mụnwa ka ị na-atụ na alụsị ọnwa alụsị ịma ọkwụsị alụsị obodo ike ije eche okay if to you feel that thing ị na-efe dị very powerful gị nwa bụ aya ya ka m na-agwa okay nwaanyị njizi mejọ nwaanyị na ije hụ na data aya tụwa m nwaanyị iji wee kpọkọba alụsị obodo ebe ife ilu na data alụsị na-akpọ aya ya na-akpọ ndị mmadụ nwụrụ ebunu eje n'ihu egbuori ya ọbara na-awụsara ya mmanya on daily basis. nwaanyị na ije ezi ebe afụ je tụwa m nwaanyị ji kpọkọba alụsị obodo niile kpọọ alụsị 7 jezi akpesalụfa achọghịzi m ikwube maka so many native doctors na-akpọ na phone na-akpọ ọfa ka fa gwọbalụ m ọgwụ ka nwa o nwere ebe nchọ ya ịgwaghị mala amalụ na onye njepụ ka onye isi awọ mma ụdị ife afọ ife ilu na-enwa ama m ya ruo times 10 karịa gị nọ na ife nji nyegodo efe bụ ka m yotuo my fans ndị mislead ife abịa na nke lụọ ọrụ na-ama ha ama ka m yotugodo fa nyotuo fa mfe ilu yes na fa adịgo happy with me ya wee mbatazie obodo ka mụ na ịgbarịzịa na-alụsị afọ ife ilu n'inwe sọsọ mmụọ lụkata aya mkpọsịa na ndị mmadụ na-eweta m complain. Okay, no, go ahead. Si na ndị mmadụ na-complain bịa ka m bunye gị alụsị ị ga-eji na-alụ ọrụ ka m bi gị ọgwụ aya isi na ife a nkwu bụ asị na ife a na-ekwu kịta abụla asị alụsị afọ ịtụ bịa gbuo m agwasị gị sị na ife oge eri bụ 800,000 nye m ka m kpọọ my friend nọ na Agụleri na ọnya melụ m ya ka m kpọkwa ya ka ọ bịa ka mụ aka a ga-esi m ya na that thing dị very powerful test gwo m ya were anya mfụ nọ na m nwasị n'ebe a nọ na m achọghị ịlụ dibịa. I'm not interested in doing dibịa achọghọ m ya ọ bụ na nchụ ịlụ dibịa today m na-agwa gị efe akwa ọkụkọ ahịa eje nhaf emu ife kposa na my contact ruo taa nne m anya nesịa adịdịrọ m ọ na-agwụ abịago nyebe m nsogbu nsị ka nchọ anọdatin mma divert agwụ atụ achọrọ m and again I like m omenala mana achọghọ m ilu dibịa
I love omenala mana achọrọ m ịlụ dibia wee si oke ka nchọbe ndị dị ready chụ ịlụ ka njebe ka visit befa one after the other dị ife mekwa alụfa aka ya echeta ma ofe ife a ka ọ bụ mgbe aya ya si ya o nwee mmụọ nji eke tati mmụọ mgbe m testi ya once nji edi ya o merụ m ife and data mmụọ a na-akọnfam mmụọ ya mkpọ data afọ alụsị ụnụ ga-amụ ya mana mma akpọ afịa da alụsị dị very popular nsị ya ka ama ife a ga-eme ka m bute elu gị ya ka anyị were ya na-alụ ọrụ all these boys na-alụ ọrụ fon agwa m ya data okwu agwara m ya reason ji wee gwu ya maka enwere m ike ngwa ya na maka na ngwa ya reason ji wee gwu ya ọsị m oke ị na-achọzi ịgwa m na aya ya ha alụzi ọrụ ya ka njiji ọsụ ụwa wee ri adị okwu ọsị m oke ihe menụ bụ na emesịa ka akpa maka ya mụ dịkwa very sure na ọ dị nsị yes na ọ dị legit ebe anyị nọ wee kpa this thing bụ na True Sea Hotel, it's not a secret. Because mụ enegwu onwe m anya ama na nwee name is too much, so need rom mmadụ identi afa m in anyway, need nke ife ọbụla na-eme bụrụ legit. Nsị ka mma na ya ebute dị mmụọ adịa na nke ọ nwee enwe mụ ya bụ na na-alụ ọrụ mụ ya bụ na ọrụ na-aga. Because that time na ha ma afụzi ụzọ ndị nwanụ na-enyebu m obe anwụ dọkata anwụchi m ụfịa bụ 10,000 asha enyezi m onwezi onye nna anụ mkpọtụ ya ndị niile because that time atịrị m everybody that place hoping that na onye a nọ ọkaka since then nridebe ụzọ kpochie everywhere akpọ nnu ụlọ sendị ego mmee sendị nwuzi aha ma afụzi ego ha kwa m aka ka nkata ife na akata ebe a na isi na agbagoro ya maka ịbụ ọnụ ebe afọ ịnọ ya mpụ agha ọnụ mpụ agha ọnụ ya like onwe n'Imo steeti afọ ịnọ m ekwusikwana ka ọ dị n'ọnụ